attendeth my way. When sorrows like sea billows roll, whatever my lot, thou hast taught me to say. You are the most high God. Let's go. You are the most high God. You are the most high God. You are the most high God. Yeah. You are the most high God. Okay, I didn't want to go to get it. Let's go to it. What do you say, family? Put it on our board. In a year, I put 2 power. Is it that 2 power? Is it one man in our group? Because the line no more. I think I could be the day like this. Why you gotta get happy there? Because you're going about the rose of preacher. I bring you good news where you cannot refuse. It is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul.
Spirit says to my spirit, it is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. Doesn't matter how I feel. It is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. By the pool of water, Bethesda, my friend, there lay a certain man in Jerusalem, wanting to eat, having no one to take him into the pool and the stirring of the water. Ooh, Jesus said to the sick man, rise up, take up your bed and go your way. That's what I say to you. In the name of Jesus, rise up, take up your bed and go your way. It doesn't matter how you feel. It is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. It doesn't matter what I see. It is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. Like the sick man that day, are you helpless today? There is a balm in the land of Gilead, I see. Give me your hand, let me show you the way. Open your mouth and sing the song of victory. Say, it is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. Doesn't matter how you feel. It is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. Like the sick man that day, you can't help yourself. Listen to the voice of the master physician. Say, it is well, it is well, it is well in the name of Jesus. It is well with my soul today. Ya kalam gyo. Biko megoro ko haneze mara pa gino yebu. Onye mmegene. Apa gị? Okay, aba m. Ọ ga-adị gị na mma ga eweleta onu n'egwu na-eji. Ọ ga-adị gị na mma biko gwana haneze mmemme a ga-eme n'ụbọchị taata. Okay. Mmemme a ga-eme taata bụ mmemme akwamozu. Nna anyị mama nna Emeka. Ya nwata ije ime. Ewe kele m unu na mbọ na makasị unu obi sikwu hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịmara igwe niile na-aga n'ụzọ. Ọ ga-adị gị na mma o. Biko ka ihe na-ayọ Chineke ka o mere unu n'ezinụlọ a taata. Ihe na ya kachara karị. Nna ya ahụike. Udo tara atọ. Ọganihu ya bụ ihe nwe. Azụ nna anyị karịrị ya mma. Ọ ga-adịrị ha mma n'aha Jizọs. Amen. Ọ ga-adị gị na mma o. Ama na ihe na-aga n'anya ka o si wee kwesị. Ọ ga-adị gị na mma. Nwere nkasi obi na-enye ezinụlọ a. Nkasi obi na-enye ha bụ na ịmago na ọ bụ onye a mụtara ọmụta ibi ya. Nne anyị agabago ọ mụtagoro ha, o mechagoro nke ya. Ha ga-enwe ndidi wee kwa anya maka ọ bụrụ mama anyị ga-agba anọ ha ga-agba. Ha ga-enwe ndidi ma anọ ya ebe na-emebu mere ọ bụghị ha ga-eme. Nna ya Chineke ji ike niile bụ onye ha nkasi obi ka ha wee nwee ike meekwa erukwa ka nne anyị gba ọsọ ndụ n'ụwa agbata ya nke ọma ka ha wee nwee ike ruo ebe nna anyị maka nna anyị jiri ogologo ndụ ka ha bie ka ya ka ọ dịrị anyị jiri anọ ha Jizọs. Ekele m gị o. Biko nwere afọ a na-etu gị etu? Afọ m bụkwa ibu. A na-etu m dị mma nwunye mma. A na-etukwa m osiri ọla.
maka esi mmiri ka nji wee bịa ebe a ekene gị mụ osiri ọra igụbọzi na-ekene gị o afọ mbụ unu na-agba ebe a wee na-asị na unu zuru ka eme na-asị njideka unu ji na ọ ga-adị unu na mma o wee na-ekpekpe na-asị na nrụcha ọrụ ebe a unu ga-afụ dị iche na ezinụlọ unu Jehova ga-ewetara unu udo tọrọ atọ mmepe ụzọ ịfụnanya zuru oke ife bụ ife dị ụkọ na ezinụlọ unu Jehova ga-emezuru ya unu n'aha Jizọs ekene gị o ọ ga-adị gị Hey, sorry. Accident. Sorry. I'm a brother now. The media man. Oh, senior man. I greet you. You are welcome. Oh, I know
ebere ya akwa gịnị butere ya oke ihe ọsụsọ n'elu ụwa ị na-asọsụ isi ha bịala shout a bigger amen. anyị ji ohere ọrụ na mgbesi n'ụlọ a ana m atọ Chineke n'ime mmụọ na gịnị eziokwu Chineke Jizọs si na ndị ga-ekpere ya agaghị ibere ya n'ime mmụọ na eziokwu ajọ ohere akwu okwu a taa nne na ndụ ka a na-agwa okwu a. We don't want to waste much of your time. Hallelujah. Amen. We are saying this word today. I don't go back. You also live. Whatever you want to be. I don't know. But you ain't good to know. No, you ain't no be a character. And that's what we're here. Provided that Jesus Christ and deliver. Shout a bigger amen. Amen. We don't need earthly security. Here need heavenly security. I don't have ever and check. Amen. Praise the living God. Hallelujah. So what you do? Oh, put in a car. I can home. But you can't put in a here. Here, all you need to try in Bible. After I took Bible. One day, Mother get dinner. Who go get dinner? But Obama Mother dinner. Where are you going? Here with the question. Every command. Who are you going to see? May home and every chin. How many people are on us? Many people will put again. Many people will put on to your majority. But everybody can live with hot on majority. Shout to be amen. Have one castle because there is no church in heaven. Who can really live? On any home, no river and war. On any doing a living. Amen. Katina can go to see her. Now, Jesus Christ, give us the wine. Amen. Shout a bigger amen. Amen. Monson, I have a quaggy. When I can get also, I get a little bit more than I have yogi, Opua, the government. Opua, be again, Madaka. You know what? I will wait a memory camera. Yeah, I catch you over. Papa Kaidendo. I have yogi. What the sooner, Maradi? What the I am share on Jesus. Thank you, Holy Spirit. Thank you, my Lord. In Jesus' wonderful name we pray. Amen. I want to be here. Kachine ke bose gira ha Jesus. Amen. Ugo ai gana akwa o ijuwe to chine ke kene. Mai na ganiru na mayara yi kanya na ye pe eri azu. Hallelujah. Amen.
Mama na beba na ho mama. Etamu na mo ga no rondo ka mama. Amen. Aka ko no teno no ho ante. Praise God. Hallelujah. Anya na hawo wuchu. Amen. Ema se ela unwa gumo krobia. Amen. Amen. Mama, Chineke ke fere no tuwe no musa. Amen. Na muga bia na ha jiso. Amen. Chineke ke mu buchi. Amen. Owo ma le ku he yeme. Baba ni Chineke ke ku he yeme. Yes. Akara ka mmadu ade de hicha. Correct. Kama ye ta aka. Yes. Ono li gbe mi. Otu amen. Ibe papa ka bo wa ni si ha. There is it. Now, Jesus. Amen. Amen. I ain't going to do Amen. I ain't going to have Chineke. Amen. I have to go to now, Jesus. Amen. Chineke na jabi na kuno na Chineke. Aka wo wi nando. Amen. Na ka wi fige. Chineke ka wo na Jesus. Amen. Chineke di amasa mama no. Amen. Aka apolo Amen. We are telling you, Amen. We are God, man, our Prana. Amen. Now, Jesus. Amen. We are doing what am I doing? The government. We let you do. We let you do. Ajama, Prana. Oh, we are not the fool. We let God do it. Now, Jesus. Amen. Join me, Nabo. And we'll see you later. I know the day, need Jesus. I'm out Lord Jesus. Amen. Are you a member of this house? Okay. Emechemona yafu. Kuburu kujine gani kunama. Iloku gani. From hapo iba. Kabla. Lord Jesus. Amen. Sitela kana dumukano. We are here to happen right now. Amen. As soon as I say the Amen. All the money will become well. Amen. Baba is safety right now. Can you go to the car? We'll be here anymore. Buku yaya na ganja maboro amalareke na Jesus. Maeka maboro amalareke. Amen. He mounts on God, how great thou art. He mounts on God, I am
Jesus, Mary, also Mary, Obagigachi, Obagigachi, Jesus, Mary, Amen. That they cannot labor in vain. Amen. Hallelujah. Amen. Oh God, no harm, amen. Amen. I get one of the weekend. Amen. Oh God, no time, don't do no canker. Amen. Oh God, no we go. Amen. But I'm not going to go. Amen. But I can order and say. Amen. My name will give 140 to 150. Amen. Praise the Lord. Hallelujah. I'm not even going to go. Bible will not do Job to be after. Yes. Oh, yes. Amen. Amen. And that's my prayer. I got my one weekend. That's why you hold it and I put a got. Yes, sir. You put a got on the beginning. What they can. Amen. How to utter she put to me. I become you. But daddy can on. Amen. And the Mawuye, Moya, Gan on the Zoya. Amen. Because of her. Amen. I get about the end of the Kakalisi. When you are living in the Amanda, why do you get it up here? Watching the Cocomelli Boku. You have a socket. Open your gun to hear it and never socket. Everybody can make us like a common. Open your gun to check a woman. She will an abendo. She make an abendo. I have been a hundred songs. What's he gonna have to songs? Don't you know about I bet you? You don't see anyone. You don't see the one. You don't see everybody there. I saw it. You don't see anywhere. You don't see anyone. You don't see anywhere. I saw it. I'll see more. You don't see anywhere. You don't see the one. You don't see everybody there. I saw it. Let me bless you. I am a Jesus. Only way Catania killing is how. Chile candle, candle. When I Monday says you have a time. When you want to have, I ain't getting to see her. I ain't getting a banner. I ain't getting only or in Zuna. What's that little tuna? We want to get it out Jesus. Why don't me? Why don't me? I know what I do. When I sing Jehovah. Chicken when my girl will market it, open your own. No, I just sit on the honey mopara. I just sit on the honey mopara. I just sit on the honey mopara. All we can get is making a hundred songs. Chicken and the numbers like I can do. But maybe all we can Calderuno. Dick and Mama, also get you. Also get you. Also get you. Or maybe you know to have one swap. Who get regretted? Children can provide their home foods in the name of Jesus Christ. I am to change the name of Jesus Christ. I am to change the name of Jesus Christ. I am to bring the church in the new rule of Jesus Christ. When she can live by one another, we'll run and make mad and gentlemen. Money can say to me, I am to tell her of Jesus Christ. Oh, you can go to cook on and mad. But my young boy and I have to say, meeting after meeting, and young boy and also. Now, Jesus Christ, give it a while. Kind of Jesus Christ. You are a kitchen. I make up the monster. You are you in a baby, in Charlene. All the days of our life. How shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Thank you very much. I will make Kelunu. Wesuno. Ikai Pere Pere.
also ga-eduru gawa n'iru and the man ga-aga n'iru tell onwe onye ukwu ga-akpọ ebe a anyị onwe anyị kwa ma mkpọba anyị ọ ga-abụrụ uru mmanụ ha Jizọs. Thank you very much. Then DJ onye gwara anyị okwuchukwu bụ Pastor Chris Uzodimma. I na-asị gị daalụ so much. God bless you. Ọ bụrụ na ị na-about the church, after the church bụ God's Deliverance Bible Ministry Enugu Akwachi. Ebe dadị anyị nọ wee na-achụrụ Chukwu aja. Anyị na-ekele unu so much. Obere oge kịta anyị ga-amalitezi akwamozu in earnest. Anyị na-eme akwamozu our mommy Mrs. Elizabeth Okachi Ibe ni Obieso. Ọ adị Enugu Akwa, ọ mụrụ n'Enugu Akwa, naanị ya n'Enugu Akwa. Nwaanyị a nọrọ ndụ 109 years, ọ bụrụ 109 days. Ọ nọrọ ndụ otu o kwesịrị ịnọ ndụ, Chukwu were ahụike wee zọọ ya mma. Gaya na ọ nọgide ndụ wee nwụza on 10th of January 2022. Tata bụ 22nd of April, anyị wee na-eme ihe dị n'akwamozu ya. Biko anyị na-ekele ezinụlọ nke anyị nọ n'ime ha. Anyị na-ekele our big daddy, Mr. Nnaemeka Ibe. Daalụ so much maka ịgba mbọ gị. Anyị na-ekelekwa ụmụ and ụmụ nwaanyị anyị nọ na nke ya. Anyị fụrụ Eze Ibe, Samuel Ibe, Chima, Ụkamaka, Chinelo, anyị fụrụ niile. Anyị fụrụ ịgba mbọ unu. Daalụ so much. Ka onye na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya. Onye dị o nwere ndị nọ na our miss, anyị kwesịrị recognize. That start from my right hand side, Igbo Boss Digital Media. All go abụ only person na-release ihe mere in less than 3 minutes ọ bago na YouTube. Daalụ so much. At the other side, I for the Umeke family meeting had to go highly represented. Like the table, I have to go the authority in the person of the chief scribe or the secretary of the Umeke family meeting, Mr. Foster Kutule, over here. I like my high chief, Honorable Chijoku Wenanam. I forgive, Nasiki Dalo so much. I for Inspector Emma, Dalo. I for the elder, and the Koya Balloon, normally someone there and I see you in law. I for your Bona, that is all your Bona for to. But I have achieved with Bona, the Koya emergency, the Koya emergency, I am a little Sakomezu. I know Nana in-laws, Mando Puno, Mandi Sebos of Arabia. I get there and I get more from her. That is so much. I can't believe see this. I drew to our island as a small. DJ Accra, over to you. And I feel the noise, you know, that this is back now. Jenna G.
na chukwu n'ọsọ ebezina na chukwu n'ọsọ onye na-edogbu ebezina na chukwu n'ọsọ ịlụmanya ịnọgbu ebezina na chukwu n'ọsọ odogbu ebezina na chukwu n'ọsọ onye na-edogbu ebezina na chukwu n'ọsọ. Solo dalo na nkunu mereme biko ya malite ba akwamozu ene say ya here go stand there ba ga registration from the Masaya I like and the people so far pastor mentioned before 2 now before now to 6 already got born at 3 grace I will go from the budget I like and the security never good watch bundle no titi I man e pon no na ye go security Otu shira the biko be careful. Magam the water that I'm going to Pusiki. Papa got out on the shot. That was so much. I know I got a brother. If I like another band and like any good goes, boy, and I record the hearing I am here. I know Manka or I will come my nose of preaching. A brother in that I'll come to Zukan and will be fake arrangements. Man, I have to get here. I will go line up with me. All the area to readable actually catering services. Those are the best when it comes to catering services over there. Actually, they say to go before the arrangement. Very soon I get warfare here, where my batter, where my rice, you know. Trust all Nigerians, I do very good names in me. They got for that, we are saying it's your house. It's your for it's your child for citizen from the city area. It's a charity from the Bush. I said, this is all for the Buddha. Go and make sure that person really never ever. But I hope I say, I'm going to that with that idea. I don't know of my receive all the glory, receive all the honor, be all the glory, and all the resurrection of the more. And I tell you, be all the glory, be beautiful, so you will shoot up there, be all the glory, and all the resurrection of the more. Jehovah, you are the most high. Let's go. You are the most high God. You are the most high God. You are the most high God.
Purposely arrangements. Alright, today another attack is Mr. Foster Okudele. About to hear you one day, I have a Mr. Foster Okudele. Everybody check to go. Once you open the voting, secretary will the family meeting. I have got a double secretary. All I have a secretary will from my meeting. I don't know whether you know about the voting. I don't know. I don't know. Oh, you go for that, go for Your man. So, on your back, the back there, What's
Family put on our board. In a year, got two power. Is it a 2 power? It's a modern of Gulubi. Because the line over I think I could be the day like this. Highly presented. Or you gotta get a happy here. Because you're going about the Rosa preacher. On the boat, you're so good to know. Actually, you yes. All right.
Afom na biko bona haneza afa gi o. Just a picture salute first. Ekelem gi o. Aga de gi na mma o. Biko bona ko bi de gi na mmemme ata no basta. Ba obi de man ngore. O do lam ji tukuka. De ri la. E ga ta ko e o ta ba o ba no li ku ado brand be ha. De lo munne ndo ko ta kai ne ja ma lai wo ko kula pota. 3 o were ka na agbanwa agbankwunwa were ka ka bụrụ ụlọ ama ya mee ka ụmụ ike mbere anyị ebe ihe na ndụ ka ozu anyị uri n'ọla anyị mmecha nke na ya gbagobe nkwụ nwaanyị n'ọkwala ụmụ ike ndụ nke gara asa anyị aga ihe ịbara amecha dị stara dis ofute oke ihe ndị alụ nwaanyị ndị agbamakwụkwọ ndị okwukwe ozu onwe anyị ọgbamozu anyị dere ebe a ka mma achịla ọka oriri ekene gị nyawo n'ihe niile na-aga n'anya ọ gara n'anya nwanne m nwoke ekene gị ọ ga-adịrị gị na mma ka ihe na-achọ ka o mere ezinụlọ anụ na-achịkwa ma nwanne ha nwụrụ mama biko gbara ụmụaji ejiri ụlọ a duwenyi n'aka ihe niile ha nzigara ha ji mee makana nwere ndụ nke nwụrụ edosa ozu ha mgbe eji kwakọta mana ndị nke eke wụrụ mebe duo ụmụaji ụlọ duo ha ụlọ so no much so she no le wute ma 100 years and 109 years or 110 so lo ye di put it wa ka di wa yo kachi the pa ma je to go na para bi goru wo so gber house mary ya le be goru dundu loka afro ya ga to kabiru ja go ruje ekana mi patara la ka ro ha kan de be de jara ka ro na ade be go kwade e be ekana ngo abogodan ko yesu maro kachi oge ọ dị ndụ ka o si bịa ndụ biri ndị ọfụma jos nwantịnta oge ebulekwa oge ụkachi ọgbụgba ya ndị anyị na-achị mmadụ bụ aga ọ na-ebeli ibu n'eziokwu ịkọta ịka ịchịrị ụlọ elu ogologo ejikọ wuru alọ ka ịkọta ịlụ na mgbu ka a gara ugbo mkpụrụ ya na-agba ụka o ebeli ibu n'eziokwu ekele gị ọ ga-adị gị na mma kedu afọ a na-etu gị etu ndị anyị mara ndị sekuriti anya enwe ahụ otu ekele gị wee na-asị na ọ ga-adị gị na mma na-ekpe ekpere na-asị na ọ ga-adịrị gị na mma na mmemme anyị bịa n'ebe a n'ezinụlọ ị ga-apịa dị iche n'ezinụlọ gị n'aha Jizọs ekpere chi nne m nke m na nne m ka nọkwa ya rukwu ere
Maybe I listen to my next one like this. Nah, so I want to get on Doya and the good night. Oh, 100 years or so. I can I Bruno La to Pogologon. I will make a to Pogologon. I want Balina be one of I can you. No, 1 mile, one of boys go 60 something, 60. I'm getting 68 years. I don't know. I can you. I got taken a mile. I got taken a mic and I'm you the kitchen. I can't call it. First time. On the lane. I got taken a mile. Secretary do week here. I go past neck and egg. I for no Bunukan and yes. Because when I car is where Madam Mayan body. Well, I know here at my house. Don't let me have my neighbor. I'm talking about 1 year. So I'm gonna have the number right from time. If not, we can get boss and amendment. And I ain't amendment. That's why I had to win on them. Let me have them. So be I'm gonna read them. You got to say, Tinaka, you were millions in a man upon I didn't know I didn't matter. I didn't come and I didn't miss. Okay. And I think it's the kids not taking number on it, and the boy and I'm off my can. I see the coach here. When that's number one, I'm man or man BF, where you're guessing now we're putting on and now Jesus. I can hang you. And what has it to be when you keep walking? I said, you're not chilling. But you was a matter of number. Okay, better numbers. When I go back, I in 1 night I think I want to. I should go wine. Now, but you can go work. You want to be a quarantine on your line. You don't get it because Bible should know you don't have it. I can am you. And the boy and I'm a see the coach, and I see the coach, you know, Gawa. That's not a taking a man, Jesus. I can am you. I can.
Yes. Photography and video coverage. I don't use some kind of minutes who got you with you fire. You guys have to say, I'm halfway in the direct. But I'm going to ground house to have you with you fire. Last year, I don't know where you need to fire. I took a very good who's fire. I can't get you any state. I got a hundred and a half of clear. I'm so much. Honorable, I'm I want to get in there. I am a super hero. If you go there again, it is well in the onye jisi ike ruo ala eze ike bụ ga ya gbara ga-agba ruo ala eze God bless you. Smart
And I wasn't done, no, I'm going to what the boy got you went to dinner. And I said, one the baby, I'm going to go for the what the boy got you went to dinner. And I said, because I'm a getting young, because I'm a going oh, see, when your mamma, you can't get in a cheap with your son. In the dust of the day, such a day, I just said the day, never said the day. I just said the day, I said the day, back in the
I like a room with a family meeting. I feel a do not. Do again, I'm more than that. I don't feel more. I'm going to watch it, Janelle. The man I go out from the so that they will have all you to the boy and the Janelle. Alright? So people, I like a boy. I like to the actually go to see I people
But as you know, I'm a piece of
Lord Joy Ibn, I say it no. Welcome. Oh,
Jero. Aburo no Jero or a break. One of them is a Gakaraki for Rosa. Thank you so much. Alright, because when I came at him, I became one of the good I cannot use it. Okay.
Ayakachi. Potential. Ango. By this time, let's say 22nd of April 2023, I am a I am a Joa, not a Matamane Okachi. I am not saying wicked alone. Then the land of family of this. I say only about the Troya Kai to run up and don't you even? Don't you have one?
Some is it a weekend? One would say, you got a woman, you know, you get a woman, you get a woman. Bishop, no, yeah. Some, okay, I don't even want to wait to answer. I don't even want to wait to answer. I don't even want to wait to answer. Run up again. Run home. Run home. Where do we go? Run home. You can do it. You can there. What is it? You can there. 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 Yes. Zambia, Afani, Zambia, some particular. Entertainment.
importance not so. Somebody who will win. Some never go. Why or why? Somebody can. Yes, yes. Some now walk home. Honorable, the master home. Somebody no. Mama, someone here, you know, look like a home. Like a home that is in the I can promise somebody to live with it. My calling that you are to swear. Continue. Entertainment. All come to Awesome.
Good evening, sir. Good evening. Because I can't answer my phone. I'm Mama Elizabeth, Mrs. Elizabeth Okachi Okuzi. Ni Odieso, Abna, Ndo Nando, Ndi Benem, Lando Gom, no Muike, Rachel Halan, Jerem, Kadueme, Erecheme, Ibi, Tonya Valeba, Eva in Nebe, Obudumangore, La Dumperonia, Mababa, Lonya Hamquera, Baba Jinekem, make a little late, mediator, I'm waiting, Ma Alwom, when we am around, I need you to La Ludo, not to select a million, and you would give me, Nah, let the Palulu Dumbera, Macalona, until another, Edith Malau for Hulu, the Jata perform where Hulu Japa perform, Mola Chita, may Hulu, the Laka, the Can I will charge him majesty? If you will ask, if you Dimahela, Ali will ask you, I ask you by this time this year. Let me remember us there. Mola Chita, Yanya into the Hulu. Now you were a year, 2 I will give you a live in a hand. I put him very much lily. I feel like a do something better. I went to Hannah, then went to
ekele m gị anyị kwuchakwara ihe niile mma ajụwa ọdụ nnọọ ka achịrị ya arụgwala media ọ ga-adịrị gị na mma gwara ọhala eze afọ a na-eto gị etu Nnameka Igubos na-ekele gị o the whole Boss Empire Media na-ekele gị wee na-asị njidekwa unu ji na ọ ga-adịrị unu na mma ịma na ndị Igbo bụ onye na-eme maka ha na-asị ide ka o ji ya ọpọ na ihe adịrọ mma na Naịjirịa na akwamozu a na unu kwachapụ ya oyi wee na-asị na ọ ga-adị unu na mma n'aha Jizọs wee na-agbaba na-asị na site atụ unu mere mmemme unu ga-afụ ihe dị iche na ezinụlọ ọ ga-adị ka aja ka unu chụ Jehova ga-esite ya wee bulie unu elu ọ ga-emepere unu ụzọ ọ ga-enye unu udo tọrọ atọ ịfụnanya zuru oke ife ọbụla bụ ife ekwọrọ nweta na ezinụlọ na ala ekwọrọ nweta sinsi Jehova ga-esi na mmemme a meri ya unu n'aha Jizọs Igubos ekele gị ọ ga-adịrị gị na mma udo dịrị ekele m gị biko gbara ọhala eze afa gị na anya bụ ọ ga-adị gị na mma anyị fụgo osi wee dị n'ezinụlọ taa wee sị na unu gbara mbọ ọfụma sị na unu zu ka eme sị ka gbagoro ọhala eze ka obi gị dị na mmemme a taata ekele gị anyị na-akasi unu obi mana mgbe ukwu anyị anwụchiri ọnwụ kpọrọ anya atụnisi ọ lara ana ndị agbara ezigbo ọgbụgba ama n'isi ya anyị na-enwe aṅụrị maka nke a wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs kedu ihe na-ayọ Chineke ka o mere ezinụlọ unu a mụrụ mesa mmemme a ekele gị ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu n'Odoni na Igubos na-ekele gị Eji Ụwa Junior the whole Boss Empire Media na-ekele gị wee sị na anyị ma onye ewu nwanne anyị na-ekele gị anyị ma onye ewu ekele gị ekele m gị site na amara Chineke nwaanyị a nwụrụ maka nnukwu onye nwatọrọ my father direct na ahụ nne na nna and kemgbe anyị bụ ụmụaka anyị na-enọ ka nne na nwa in fact anyị na ya dị close karịa sọm ndị ụmụ na ahụ ghọtago so onye ọbụla maara anyị ọfụma mara anyị ada akụ ụkọ na this family ma mgbe a na-achị ọchị ma mgbe a na-ebe akwa anyị ada abafa so anyị na-ekene Chukwu n'ogologo ndụ o nyere dis mama anyị wee dugide ndụ wee ruo n'ọnwa Jenụwarị n'agbanyeghị ọtụtụ mmadụ amaghị onye wu dis woman in the recent maka ị na-anụ ụka mmadụ mana ọ bụrụ na ị maghị onye ahụ bụ ụfọdụ ma aghọta ihe a na-ekwu ma amaghị ihe esi wee banyere n'okwu ahụ but this woman ikekwe ọ bụrụ na ị maara nwa agbọghọbịa dịka isi adịchaghị mma mgbe gara aga a na-akpọ Gọmesa ọ na famili a
na a na-aga mgbe ọ bụ na mbata afụ na ya nwaanyị a na-eto ekike arọ ịghọtago nkekwe mara dis man a na-akpọ ya eji eke na-agagharị could you believe na nwaanyị a bụ bankị o nwere is unbelievable but o nwere ụbọchị mma ebe a eji eke bata wee sị ahụ ka gụwetegara ihe n'ihe nta aghọtara m ihe a na-ekwu mụ nọrọ ọkpọ osisi ịmụ ụka ọkpọ osisi jụọ dị man ego one ka ọ chọrọ dị man shishi nye 1 na 1000 ọkpọ osisi shi je weta 1000 shishi ba je weta ọchị ya n'ọhụkwa iri na ịtọ eji ekekwu ịghọtagwo ọhụkwa iri na ịtọ 13,000 the following day anọ m ebe a ọ lahata ya were 3,500 n'isi ọdụ onye iri na ịtọ agbakọ nyere 35 that is ndụ this woman o nwere nwa agbọghọbịa onye Anambra steeti mama isi na this community na be ha ịpụta ime n'ụlọ ihe m gwọrọ na ha ebefu owu mana dagel tụtara ime gbanata na this kindred achọrọ m mpụ ya ụka ji wee kpọrọ ya ọkọtara the woman n'ahụ the lady ọkọtara ya n'ahụ ọdụ ka ebe ahụ sara akụ ụkachi were ncha nkọta n'ugbo last a woman of that level in this family I'm not lying and God knows so ọ bụrụ na m chi otu akọrọ ya na-aga kịta akọrọ ya na-aga They got common things. They got common things. This is who this woman is. Mana, imeru anya. Ehuna, iro na asịrị ihe ndọrọ ụwa. Ha bụ ya wee sụọ ya. Wee mee the woman ka ọ bụrụ ajọ mmadụ. But in the recent, ndị maara nwaanyị a. Mana ọ bụrụ ajọ mmadụ. Ịghọtago? So, ana m ayọ Chineke. Onye ụgwọ ọrụ niile dị n'aka. Ka ọ kwụọ ụkachi ụgwọ ọrụ. Ọ bụrụ na ọ bụ onye arụrụ ana ya were arụrụ ana kwụọ ya ụgwọ ọ bụrụ na ọ bụ ezigbo mmadụ ya were ezigbo ihe kwụọ ya ụgwọ that is my prayer and every other person ma ndị si ya ma ndị oso ya kwụọ onye ọbụla ụgwọ dịka ụgwọ ọrụ ya si wee ekele m gị ọ ka afọ a na-eto gị etu afọ m bụ Ngozi Obiese nwata nwadorie enyi ya ọzọ ikwubozi ekele gị ọ were asịrị izu ka emee na-asị jide ka iji ọ ga-adị gị na mma n'aha Jizọs anyị fụrụ mbụ unu gba wee bịa unu chapụrụ achapụ na ikem wee na-asị jide ka unu ji na ọ ga-adị unu na mma o ifere tụfụrụ ebe ama mbụ ihe efu Jehova ga-akwụghachi unu mmaji ka mmaji n'aha Jizọs ekele m gị ụmụnna niile ọnna anyị kacha arụ ha nwaanyị na-ede ha ụmụnna na ịhụrụ mana Chineke ekele ọ bụ ịhụrụ ọrụ ọkụ alaeze ibe mera ọnya bụ nna mmadụ hara m n'ụlọ isi onye gwara m na ya bịara ahụ m ahụ ma mmiri iwu Chineke kwa m afụla palụ na nwanne iweta okwu ma ga-akụ nwosi ọzọ ya n'ụlọ na-ekwu enyi ụlọ Chineke ga-alata nwaanyị o mechegosi gbagara nwaanyị a ojie di rụrụ anị ka ọ rụrụ onye ga amị lata ebe o si na ịma mama m na-aga na ka nwaanyị akwara ama ala m ebe o si na ka emele ekwughị mmadụ mgbe adịghị mma ekwughị ndị ọcha gwara ọbịa mgbe onye ga-eji ugwu mama m nwaanyị bekee ekele m unu afọ m mbụ unu gba wee sị na unu zuru ka eme na-asị ndekụ unu ji n'aha Jizọs ana m ekpe ekpere sị na-asị na ọbụbịa ahụ unu bịara ebe ala mbụ ha niile unu gba aba mma bụ ihe efu Jehova ga-ebuli unu elu ọ ga-enye unu ndụ tọrọ atọ ogologo ndụ ị ga-alọ karịa ma masef ọ ka a ga-adịrị gị na mma n'aha Jizọs Onye